Hello fans. Okay. Follow my followers. Give my gift. Tap. Follow my followers. Give my gift. So give my gift. Tap. They will tap on your screen. Send me a like. My followers. Send me a like. Would you? I'm live. Follow my followers. Onyi-Igbo. If I'm kind of video, let him begin it. Onyi-Igbo. Social media kind of email. What's in the world? They give you what's in the way you want. They may be the one in a program. What do I like it? What do they follow you? How come money even for some of you now? How can I help follow Maggie? I want my home. Tap. Follow. Come to try to hit a photo. Na platform dawo maka we gbasara Igbo omenala Igbo asụsụ Igbo niile gbasara Igbo kpọmkwem ka ị na-eme oriọna ka nke isoro ndị na-awụ ụtọ na social media bido gbawa ụtọ no here ugezi ugbu a na-ahụ ụtọ ichekele Facebook ichekele YouTube ichekele social media handles niile how many followers can we how many likes can we tell akwụwala ibe m ndị ihe na ndị ahụ gbagacha ọtọ na-enwe video taa na emege video on hand akwụkwọ ugbu a na ndị adịgo in dollars gịbịa sị m nọrọ ebe a na-abịa mewe ihe ndị Onyi-Igbo na if you can't beat them, man, you join them. You know, Yes, Gideon, thank you very much. Thank you for gifting my gift. Thank you very much. Follow my followers. Double tap. Send me a gift. Send me a rose. Thank you. Follow. Yes, thank you. Thank you. And follow David on all social handles. Tap. Yes, send me a gift, send me love, send me like, Onyi-Igbo. Ele ha ga-eme ka nwoke biri. Maka ihe ihe emege. Ọtọ ga-azọ ọchị. Ọ na-atọzi m ọchị. Ka ihe ha ga-eme ka nwoke nwee ike biri. Ka inwe ike ịrụ onwe gị ugwu. Ka ebe ihe nwe ya. Ọ dị mma. Kemgbe m na-eyi akwa. Kemgbe m na-eyichi ahụ m. Onweghị onye ma m na social media. Onweghị onye kwere na ihe mmegede mma. Mana ugbu a m pụtara wee were this content ndị m eyi m akwa nkịta ifọrọ m. Ịhụ taa eyi m akwa. O nwere mbọsị oge ọ bụ so pant and bra. Ịghọtago? Ana ha achọ ka enye ya hot. So ụta ha chiri chọọ ya enyeghị ya. Mana ọtọ shi duru ugbu a until me nweta 30,000 followers. Until ndị mmadụ amata uru ihe mmege bara. Oh yeah, me you makwa. Yes, so tap. Follow my gifters. Thank you very much. Thank you. Follow. Ndị Igbo. Tap my. Ọkwa na eziokwu. Tap. N'ịpụta na social media. Wepụta ihe bara uru. Content bara uru enwere ike iji kụziere ndị mmadụ ihe dị mma. Ị gaghị ahụ onye ọbụla ga-atụpụrụ gị ọnụ. Mana ịgbara ụtọ bido mmeri gị hụ ebe niile ha eju na-ekiri. Biko ana m achọ ka onye ọbụla like-eri Igbo ma ihe gbasara ndị Igbo na-emetụ n'obi biko kwadonu Onyi-Igbo ka o nwee ike na-ewepụtasị ihe ụfọdụ ndị obu n'isi ndị oji n'aka ndị oji n'ụkwụ ọ chọrọ izi ndị Igbo ndị Igbo chefuru echefu ụfọdụ kọntentị ndị obu n'isi nke ọ gbara nkịtị maka onwe onye tụpụgara ya ọnụ ka enwe ike kwado ya
ka o nwee ike na-eme na-aga nke ọma. Biko ọ nke ọha m n'olu, ọ ga-adị oke mkpa ụmụ mmeri ndị a kwụsị. Subscribe to our channels, WhatsApp, Facebook and Twitter, YouTube and TikTok. Onyi